ana m ekele Almighty God niile ọgbọdọra na ndụ n'ọdịmma na ike ime ka m teta n'ụra n'ụbọchị dị taa, mee ka ndụ fọdụrụ m na ezinụlọ m. Asị m ya tọọ ọjị, na-ekelekwa Chukwu oke abịa ama, na-ekele alaezi ihe, na-ekele ọkpụkpọ onye usoro eze alakụ na dubolo, na-ekele nwere nwa ada nwa nwee m ibe ị nọdụ na Daniel m nọ n'obi ha, na-ekele mmụọ na-agba niile mụ na ha nọ n'ebe a, na-ekele chi m lọlọ m akụ lọlọ m ego, na-ekele agwụ m, na-ekele ikenga m, ikenga ọkụ m, ikenga kpara nwere m, na-ekelekwa ikenga ndị mmiri m, ikenga mmadụ ọha, na-asị ekele na nsọpụrụ dịrị na ha emeela. Asị ha tọọ ọjị, asị m ihe ọma mere onye do biko ya mee n'ibie, na-ekele elu na-ekele ala, na-ekele kpakpando na-ekele ọnwa, si ihe ọma mere ibie biko ihe ọma mere onye ya mere ibie, soja shatọ ọgwụ ogo ma na-emegide onye na-enweghị omere oge ya gaala ya. Na-ekele ndị iche ndị nze na ndị ọzọ ndị egede ndị mbụ, na-asị ha tọọ ọjị, na-ekele elu na-ekele ala, na-ekpukele okporo ụzọ, na-ekele ọhịa, si ha tọọ ọjị. Ụtụtụ ọma na good morning sa biko na ihe ọma mere onye ya mere ibi oja shatọ oge ogo ma na omegide onye na-enweghị omere oge ya gaala ya. Semitin gaa nke plank ajọ mmadụ ka ajọ mmụọ ka gbuo nụtụrụ na-eme na adịrụ na-ekwele ka o guzo, mee ka ihe mụọ mee ka ọ dị mmazi oke mụ nwa. Na-ekele Igbo na-ekele nọ, na-ekele ezumezu ndị mmiri m, na-ekele ndị uke ndị ọgbanje, na-ekele ndị ụrụ agwụ, na-ekele mama sakwe ka mama yelala, na-ekele ụmụnne m, na-asị ndị ewo mba anọ n'ụtụtụ ọma na good morning uwo. Ọmụ ọbụla ọlụmakụ lọlọm ego ofe gwekute ofe asụ ụnụ mbananụ na kunu mere eme unu emene isi m n'isi di m n'isi ụmụ m n'isi ezinụlọ m. Ọ na-ekwe ka anyị ọjọọ mee anyị, nọ na-ekwe ka o shepụ dị kama ọgwọ wega na adị. Unu emene asị unu gaa n'iru mewe nụ mma, ekele dịrị unu o. Almighty God niile ọgbọdọrọ ana m atụrụ gị mmanya, na-asị gị gụọ mmanya gbuo atọ, na-enye mmụọ na-agba niile mụ na ha so mmanya. Asọ ọgwụgwụ nkwenkwe nwaanyị amụta ibie. Ana m akpọpụ ndị iche ndị nze na ndị ọzọ ndị egede ndị mbụ, mmụọ na-agba niile mụ na ha nọ n'ebe a, ndị ukwu ndị nta, ndị nwoke ndị nwaanyị, ọnụ mmanya ọ dị mmasị oke ka ọmụma. Asị m ndị mmiri ndị azụ mmiri atara azụ anwụ ihe ọma mere, ndị nwoke ndị nwaanyị, ndị a na-elere ihe, ndị a na-arụ ọrụ ha bịawa. Ọ mmadụ bụ ahịa azụrụ azụ, agwa eregbe ọgwụ dibịa agwọ ya ka ọ dị mma ka ha nwere onwe ya. Ọwụ ka agbara akpọ ka agbara akpa na-eme ihere nọọsụ ka m na-eme, ụnụ akpọ m oku si m bịa rụọ ọrụ na m nata ndị mmadụ na nke Igbo na nke ọdịnala. M kwere mechichi ike n'ime ya hụ na onye ha aka m bido mewe ya na-agara ndị mmadụ nke ọma.